Jụọ efi ya mmeri ya. Ka ife m na-ajụrụ ya, gịnị ka o mere ife Ngwa, chekwa na-apụta, chekwa. Gịnị ka o mere ya? Gwanụ m nụnụ gwanụ na-aga gara gara be nwa. Ya pụtago, ya pụta ilo, ya pụta ilo. Efe Igbo! Efe Igbo! Efe Igbo! Efe Igbo! Ka ego na-achatara maka ndị ara ka ife ọ? Adị m nwoke m pụta n'ebe a na ọ gịnịkwanụ nụ? Ka ife ọ? Ọ gịnị? Ọnwa, ọnwa, biko. Jụọ efe Igbo ife mmele efe Igbo ji o ji were afa mbili ego na-alụsị last year. Nwoke ma ọ bụrụ ife a na-amụrụ ọzọ ịnụgoro ya n'ọnụ ya ka ife o mere iji jide were afịa jebili ego na-alụsị. Agbakọtago m ụgwọ everyday, edewetara m leta na-atụ m na nji alụsị ụgwọ ụgwọ gị ka nji alụsị gị gbasa mụ na alụsị. Nya ife ife anyị Nwee ndị obi wee jee awe na-agwa m na nji alụsị ụgwọ since last year. Nwanụ nke iji ibu iji afa m ụlọ jebili ego na-alụsị. Ebe ka amakwanụ gị n'ụdị ọma kekwanụ okwu okwu n'ọnụ nke ife na-azụ iji afa m ụlọ jebili ego na-alụsị. Na mara na ya wọ ka isi eme omume na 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 nwa m gị kọwara ife na fo kọwara gị ife of no understanding. Ọnwa enwere family problem ebe a ebe a ya derizi aṅụ anyị derizi aṅụ wọchị ya nje na nke iyeri ọba Ha! Eze mmụọ ngwa iyeri ọba sị nsị ya na ife eme sị na ego nne m ma akwụ nwa okpuru eji nọrọ n'ụlọ ebe ka mesu aka m efu ego m meji weri nke ego m menye iyeri ọba nwee were afọ onye abụrụ man of God nwee were afọ mara si ya ngwa were afọ mara tụọ si ya ngwa na jide onye nke na gwa mmụọ ka o jide ya na bi ndị money bi ndị money wee tụọ ụtụ miti wee kwe ga na-eri nri onye abụ mpasọ nọ nso ọ na onye enyi Chineke onwe ihe anyịrọ Chineke ome ime nyanwe ime onwe sị ya ka o magonu Ha na-agụ m gwanụ nke na ọ bụ man of God ya ka iji maka na ọ bụ man of God ka iji were afịa jebili ego na-alụsị na man of God a na-anwụrụ anwụrụ. Hey! Ndị Igbo ka m gwakwa ya nke bụ eziokwu onwe ife mere Hey! ntị adịghị n'aka. Efe Igbo dị njọ. Ịdị njọ. Mana ọ dị bụ pastọ. Ịdị njọ. Ọ dị bụ pastọ. Ị na-asị na ọ bụrụ pastọ mgbe echi onye a pastọ e a sị na-ete anya mmanụ ị na-wee te anya mmanụ. Hey! Ị ma mmanụ onye a na-eyuzu ma ma ụdị akịka ụdị olive oil. Ị were ndụ mọrọ ite jee tinye n'aka arụsị ọnwa ife mere onye anụnwa ndụ ya dịkwa ya n'aka. Ana m alọ nlọ ji every night, ana m anụ. Ebe ịdị onye abụọ Ana m anụ ọgụ every night. Na na-achị ọsọ na nlọ. Kịta gị mana ọ Ọ na-achị pastọ. ọsọ. Ịbụ aka nsị alụ efe Igbo bụ pastọ, mụ pastọ. Ị bụrụ pastọ. Onye a na ọ na pastọ ọ maka na ọ yi kootu onye eyiri ezigbo pastọ n'anya. Amakwa m otu ka m mechi ụzọ chere mgbe bịa ka bịa bido nka ga ebe a ka ga na nke iyeri. Ebe Igbo jee yọba ihe ndị ọzọ ndị mmadụ anya. Mgbe ji na onye maka ọ na-apụta sị m book of this bag wee sị amara ọrụ ntị ndị ọmụ ya amara ọrụ m were bịa. Biko welite ọba ka ijebe na nke iyeri ọba biko welite ọba ka ijebe na nke iyeri. Hey! Nee ya onye ala stupid man being onwe ihe tata ifele megbuo oyi onye ya onye isi gịnị mụ ji nwayọ. My brother, my name is Morelight. I'm a man of God, a full-grown man of God. I'm a prophet. My brother, as I was passing, I'm forget. Anyway, sị m, na m ga meet this young man. Na o nwere nnukwu blessing edebere ya. Nnukwu blessing si n'eluigwe agbadata. If this ember month, ya bụ a month, my brother. Ife ọ bụ a month. Ọ nwere obere ife ya emere Chineke, ha release elu gị ngozi gị n'elu. Ha na-akpịa heavenly traffic. O ji ngozi gị. Enwere go slow n'eluigwe, my brother. Enigwe sị ngwa gị, enwere seed a na-akpọ provoking seed. Seed a bụ seed ga-eme ihe n'igwe. O provoke heaven to anger. O provoke heaven to gịnị anger. Ije na book of this guy from 1 to this thing. O say that those who give provoking seed are bound to obtain a blessing from God. Amen. Ibe anụ ofe nwoke ahụ. My brother, try God. Bịa Test. ikwukwuligba. Ka ife ị na-ebe eme. Oke mkpi ife na-eme mkpi ka ihe edebe na ya dị wepụba. Mbọ ka na-agba ka ndị. Mbọ ka ị na-agba ha ịgba ya. Ọ gaghị ka ife ọ na-ebe a na-agwa gị. Ị na-ebe a na-ege onye a ntị. Ọgwụkwa ọlị gị na-enwere miracle gị traffic ọgwa gị na-enwere ndị book of onye nwa na na ife onye a tapụ onye a na-enwere onye kpọọ onye a. Onwere onye kpọọ ya onye a bụ pastọ. Nee ya onye ala stupid man being onwe ihe tata ifele megbuo oyi ifele eme mkpi agadi na-agwọ ofe nee ya every morning isi na ụtụ ịkwụrụ gbasa ịkwụrụ gbasa na-achọ onye ya onye isi gịnị mụ ji nwayọ nwayọ na-ana na ọmụ na ya nonsense ebike na-akpali ụmụ mmadụ na-akpali ogologo ka ogologo enweghị onye kpọrọ gị ife ya emebi ije gwa ọgwụ ego.